kwani afa wena na luo o we kpo mami akọbalụ mami amaka na ịgbagolu na mami ya na ọbịa na ọ na-enyesi mami ego ọkwa ịghọtago asa onye chọrọ ịnụ nwa ya mami a wee dulu nyanwa wee jebe ewelu wee kpegide kpesie mami a na so ihe mami a kwulu na o kwesịrị narị ya fon ịghọta kịta na fana bụ mejọsịrị nke nwa kọwa nnọọ kọgide kọsịa ikpezielefe nya agbagalọkwa maka o mesi yọbazi anya ka ha kpesịrị nya wee kwalụ gbaghalụ fana akwụkwa ka wayeke ha lu na afụrụ ego a ga-eji wee gba wayeke na ihe eji agba wayeke bụ 35k so nya wee yọọ papịa si na ego adọrọ nya yọọ mamịa si na ego adọrọ ada ha nwaanyị si na ego adọrọ nya wee jekwube the boy wee si anya biko ya nye n'ihe ego ka a wee gbaa wayeke ọ si ego onye ya agwụ ya o wee si oke o wee nye 15k wee si ndị be ha mezuzie nke fọnụ akwa ịghọtago so nya wee kpọọ papịa wee na-asị ya biko na enye nwoke nyekwa ya 15k na ka o mezuzie nke fọnụ papịa si ya na afọrọ dịrị ego ya ga-eji gba moto wee nata ya biko ya sikwe na 15k afọ ka onye 2k emesie ka anyị nya wee send ala papịa 2k from 2k onye na-anarị ego mami anarị ego na-agbalị ka ọ na-agbalị so kwani nya wee wele ọsọ wee welu nke fọnụ wee jekwa ụgwọ ebe a na-eme ihe isi ọtago wee soro ha wee mụba ka esi eme ihe isi ka o nwee nke aji aka ebe ha si na ya ma nnene wayeke na ego adọrọ maka ego afọ kwụrụ ọtọ na-agbalị so kwani so o nwee ọnkụl ya bata anụ si outside bata o wee si ọnkụl ya nwụrụ ya chọ ka ọ bịa soli ejedo mmanya n'isi ọpụ ịghọtago so maka ọnkụl ya bikos o kwubu nọ n'Eprel ka ọ ga-abịa mee gị mesizie jize maka ọnkụl afọ bịazie afa dọ mmanya aseptụkwa na a ga-eme gị so ha wee naba emezie fana si na nwaanyị anọkwa n'ebe ha nya bịa ka o siele ha nri nya kwelụ nya bịazie anya eje nya sisie nri nya na-abe ha ụtụtụ nye chighebekwa nya gakọta back and forth ịghọtago ọnkụl ya wee sị ya na ha adọgokwanụ mmanya n'isi gị na ọ ka mma na ịbịazi n'ọla anọlụ kedu ihe ị na-akwụgharịrị igboge igbede nke anyị sigo na anyị ga-anụ gị nya wee kwalụ wee bulu ngwongwo ya wee jebe ebe afọ wee luo ya na ha wee bizielu nya na-esizi nri nọziela ebe afọ at least nya na-erigodu nke bụ ezigbo nri ịghọtagonu wee tikwolu mami a udimandị a na udimandị a ibe ịmagolo ụdị ihe ahụ sọkwana ihe a na-eme so ka alụlụ ebe afọ ka a nọ wee fụtụ agwa this guy etu o si agwa ndị mmadụ ekwu etu o si eti mkpu etu o si eme ịmagolo gbogo na agbedie niile ya wee sị mba n'ihe abụrụ ihe a ga-eme oluwo ndị ha si ezigbo okwu na ihe ọ gwara ya dị too much that day ya wee sị mba na ya ga na be nne ya nya wee kole akpa ya wee naba ka a na-abata wite akpa ya na nnekwe mami anya wee kene nye nwaanyị atụchapụrụ ri ọnụ nye kene mami ya nwaanyị eghere ọnụ nya wee kpọwa nwanne nwaanyị wee sị na nnekwe ihe a na-afụ na ebe ya na-achọ ịba na ọ dị sọkwa mma mana ya bata na ekene mama fa na mama fa ekwere eyi ọnụ na suitcase ya dọba n'ụlọ wee pụọ elu ọbụla nwanne nwoke akpaka gị ebe ọ na-achọ akwa ọ ga-eyi ịghọtago nwanne nwaanyị wee sị ahụ na ịmakwa na etele ugbo etele ose na ebe isi were apụta ka be ha mma na ọ kakwala gị mma na ibola akpa gị jeje chighebe azụ ebe isi ọ bụ na imele ajọ ihe gị kpọọ dị gị ka ihe ọnya o kekwana ihe a ga-eme gbami ekwela atụpụrụ ya ọnụ na fat nya wee kpọkwa dị gị wee sị anya bịa bulie dị gị wee chetakwa bukwelie o chighebekwa azụ ha ncha niile bikwala ebe afọ ịmagonu enye nwoke afụgonu ka ọ si wee do o wee sebezie n'ibongin etu o si wee dị ya mma wee segide nya wee dị ime nya wee dị ime wee bube afọ ime na olu one day nya pụta na-aza mbala ịghọtago ka na-aza mbala afọ nwa woman wepụta wee sị ijego kpọta nwaanyị ọzọ ị ga-atụba ime ị ga-anụ na o nwere ife megide eme ka ọ gara ịpụta gel ịtụbala ime mụọlụgo nwa nwoke izizi ka ị ga-anụ nya kụja tọnụọ si dị umeanụ kedu maka na ekene bụ dị umeanụ na ebe afọ ka nọ wee gbalụ na onwe ga anọda umeanụ ọ tụbala ime wee ndị be ha wee sị na ọ ga-anụ ya o wee kpọrọ ya wee nata ka digọlụ si wee nata wee na-akụ dizgel ihe ka ọ kụgbuo wee kụkata ya ihe papa digel wee bịa dulu digel wee na akwa ifugo so na o nwee nwaanyị ọzọ ọ mụọlụ nwa nọ somewhere wit nwa ya nwoke bifo nyanwa wee bata ahụ
ọsị m eke anụrụ ihe nke a ikekwula ọtọ gwu ya na enwere enyemaka ya na-akọlụ mami ọ na-akọ ihe ọzọ ị na-akọlị ọ na-akọ ego kedụ ime 3 months this guy kọrọ ya ihe ọ kọrọ ya kọsị anya ka ekwena ihe a ga-eme ya na-edi ya gbara ụdị mmadụ papi ya bụ sị m nne ịpụta ụwa gị na-ekpe ekpele ka ị nwee ezigbo parents na parents enwere isi ya na amụrụ ife a ga-akpụ ya akpọ na papi ya ga-ejide ego mana o nwere ike iwepụta nye gị na mami ya bụ ụzọ ego si ka ọ ga-esi afọ ifugo so nya wee dị ime wee buba afọ ime ka this guy kụsiala ife abịa kpezikwele ha ebikwala o mmanya ka ọ dọ n'isi o yes mmanya ka ọ dọ it's not like na ọ na-anụ ya anụ nwanne ya nwaanyị afọ mmanya ka enyi nwoke dọkwara n'isi ya gbasokwele enyi nwoke naba dukwuo ime nke ya sọkwana ya wee bugide afọ ime wee busie wee mụọ nwa mana bifo nke eme bifo bịa kụọ aka ịdọ mmanya n'isi nyanwa na ọ na-abụ falu obefe na ọ dị ekwe ka ya bata ya na-awọ ndakwa ọpụta paakị ya moto were ọsọ gbaga were ọsọ gbapụta ọpụta paakị ya moto were ọsọ gbaga were ọsọ gbapụta ihe nke edukwu ya egwu onye agbakwa nkịtị o wee luo one day na ọfrọm ndị mmadụ ka ya nụrụ na ya mụọrọ na ihe o ji emele ihe a bụ na enyi nwaanyị afọ o dute na ebe faloje before bụ na bie for 2 months ya na ya na-abọ n'ayọ ọ maghị bịa be nna ya bịa dọ mmanya n'isi ka a gwara ya ihe a na mụrụ ka ihe nke dị adọ na ihe eji wee makwalụ na asị na olulu ofu mbọsị dịgali wee sinye indomi n'ọkụ wee lala ụla indomi wee lebelesi anwụlụju ebe niile na dịga anyị na-abata nwa obele ihe ma ụlọ emela ọkụ wee bata wee kụrụ nke afọ ihe kụrị akụpụ so ka a nụrụ ihe a si ihe nke agbachasị anya wee kpọbịa wee jụbịa wee si biko ya nụ na this girl nọ beghị for all this while na o nwere onye igwe ọsị ya enyi achọrọ ịnụ ya anụ na ọ mara eji ozi na ọ mara esi ndị na ọsọsọfụ ibongi ka nke afọ nọ na ya gwanụrụ ya na ya ga-anụ ya n'ọnya nwa ka a chọrọ ịnụ na na-egekwa akụkọ si ọkwana ya si ọyọbịa yọsi anya si anya kịta anụnwa na ọbrọzikwu na onwe eze na ya achụghị ya gbaghara ya nke nwaanyị ya adọgo mmanya n'isi ya ọ bụ na nwaanyị nọ na bie ya abịa dọ mmanya n'isi o nwere ife ọ gwara ya ya agbakwa nkịtị ka ayọbali ya yọsi anya so ọkwana so back to mgbe o busiri afọ ime so nya wee buba afọ ime busie nye mụọ nwa mami ya wee bịa ọmụgwọ ka mami ya bịala ọmụgwọ wee fụ maka na ihe a na-agwa anyị ihe a bifo nya wee mụọ nwa ma ihe etilie o na o nwebọsọ kụsiala ya papi akpọ eke mami ya bịa nke a na-ekpe ikpe si na ihe a na-ekwugodu bụ na e nwere ego ya ji eli nri na ọ bụrụ ikpe ka ya bịara na ọ ka achọọla ya ego so kwadi ahụ si mgbe mami ya bịara ọmụgwọ wee bịanụ wee fụ ihe niile ya na complain mgbe ụfọdụ ọ pụọ ma mbata mgbe ụfọdụ 1 week mgbe ụfọdụ 2 days mgbe ụfọdụ 3 days ịghọtago ya na-akpọ ya na fonu ka ya bịa afọ ime andọ ihe akpatala ụdị ihe anwụ ọkụlụ ya ịghọta kịta so ọkwana ya ka mami ya bịaziri maka na mgbe ọbụla ya na complain ụlọ mami ya ọ na-asị ahapụgodo ihe anwa ya hapụ ihe anwa maka gịnị ego ọ na-enye mami ya wee bịa n'ọmụgwọ wee bido wee fụba ihe na-eme na mgbe ụfọdụ ọma ntọgbọlụ ha ego jagwalụ mgbe ụfọdụ ọ pụọ ma mbata until one day hey